nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV. Na nke iri, onye ama ọfụma n'ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị bụ Blessing Okoro adọọla otu nwaanyị ọdụ gbasara agbamakwụkwọ nakwa alụmdi na nwaanyị. Ọ gara site n'igwe Instagram ya wee dọọ nwaanyị ọdụ gwa ya dịka otu alụmdi na nwaanyị nke ya na di ya mgbe mbụ si gaa. Ọ gara n'ihu kwuo mgbe ọ chọpụtara na di ya na-akụ ya duka na ọ hapụrụ ya bụ alụmdi na nwaanyị wee gbafuo. Ya bụ nwaanyị a ya kpachara anya ma mee ngwa ngwa ghara inweta ọdachi. Na nke itoolu, dịka Tokyo ka na-aga n'ihu ugbu a, Nigeria so na otu mba bụ ndị anụghị aha ha na ya bụ Tokyo, mana nke a abụchaghị n'ụzọ dị mma. Otu nwaada onye gbara afọ 27 ama aha ya dịka Odunato Adukuroye onye na-alụ ọgụ ama ọfụma na mba Nigeria bụ onye agbapụrụ site na ya bụ okwe. Na nke asatọ, otu nwoke nke bi na mba Amerịka ekwuola okwu ma katọọ ụmụ nwaanyị Nigeria gbasara ịna ego ụgbọala oge niile. Ya bụ nwa amadi onye butere nke a n'igwe Twitter wee kwuo na kemgbe ya na ụmụ nwaanyị ndị ọzọ na-abụghị ndị Nigeria yiwara bụ nke ruru 10 ewebeghị nke narị ego maka ụgbọala, wee gaa n'ihu kwuo na nke a bụ nke kwesịrị ịkwụsị na mba Nigeria. Na nke asaa, opekata mpe mmadụ 5 bụ ndị anwụchiri na ndị aka ha dị na otu onye ama ọfụma bụ Chief Emeka Eluagụ. Dịka ya bụ akụkọ si gbaa na Punch, ekwupụtara na ya bụ ogbugbu nke egburu bụ ndị na-ahụ gbasara ya bụ okwu nke dapụtaranụ chọpụtara na ya bụ nwa amadi nwụrụ n'ụbọchị Sọnde. Anwụchiela mmadụ 5 bụ ndị echere na aka ha dị n'ọnwụ ya. Na nke isii, onye ama ọfụma n'ihe gbasara ịtọ mmadụ bụ Chukwudimeme onye ji Evans wee mara, ekwupụtara na ya bụ nwa amadi bụ onye na-eme azụmahịa bụ nke aka ya dị ọcha, kwupụta na ebubo niile eboro ya bụ okwu asị. Dịka na ya bụ nwa amadi o kwupụtara na aha ya abụghị Evans, wee kwuo na o kwetere na aha ya bụ Evans mgbe ọ chọpụtara na egburu ndị ọzọ bụ ndị akpọrọ ya na ya aha, wee kwuo na aka ya dị ọcha ma bụrụkwa onye na-eme ihe gbasara azụmahịa. Ọ gara n'ihu nyekwa akara ebe obi. Na nke ise, a sị ekwemaka gafee nke aka ya ghọọ ọgụ. Ihe isi ike na Nigeria ebutele ọtụtụ akụkọ, mana otu nke na-ewu n'igwe soshal midia bụ nke tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya, dịka ọtụtụ ndị mmadụ chọpụtara otu nwa amadi bụ onye ji ihe nke edere na ma ị ga-azụ kidney. O kwuru na ewere kidney n'ahịa. Nke a gosipụtara na mmiri ejula awụ ọnụ. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ma ọ bụ ya nwa nwe kidney ka ọ bụkwa na ọ bụ onye ọzọ chọrọ ire, mana nke a na-egosipụta na agụụ apịala ndị mmadụ ọnụ n'obodo anyị bụ Nigeria. Na nke anọ, dịka ndị Nigeria na-enweta medalụ nwatakịrị na Tokyo Olympics ka a na-eme, Chukwuebuka Enekwechi onye a chọpụtara na ihe onyonyo dịka ọ na-asa efe nke o ji ama aka na ya bụ Tokyo, wee kwupụta na nke a bụ ezigbo ihe ọjọọ n'aha Nigeria. Nke a gosipụtara na enweghị ezigbo njikere eji bịa ya bụ arụmaka. Na nke atọ, dịka okwu gbasara Abia Carey ka na-aga n'ihu, ya bụ nwa amadi Abia Carey pụtara na ụbọchị Tuesday wee kwuo okwu na ebubo niile eburu ya bụ nke akpọtụrụ aha ya na Hush Puppy Abbas bụ nke asị. Ya bụ nwa amadi kwuru na ihe ọ na-agba mbọ bụ ịnapụta ego eji Hush Puppy na enweghị mgbe aka ya dị na ebubo ndị ọzọ ebughị ya. Nke a bụ na ọ nyere ya aka wee natara ya ndị ji Hush Puppy ụgwọ. Na nke abụọ, Victor Osimhen ga-eso na ndị na-agaghị akwakarịta ndị Wisla Krakow na ya bụ egwuregwu bọọlụ ka a ga-agba. Nke a abụghị maka onye o nwere, ka bụkwa maka iji mee ka o nwee ike zuo ike maka okwe nke a ga-agba n'ụbọchị 21 nke ọnwa Ọgọst. Na nke mbụ, ndị otu People's Democratic Party bụ ndị a na-ekwupụta na mmadụ 7 n'ime ha bụ ndị na-arụ ndị National Working Committee NWC ọrụ akwụsịrị ọrụ. Dịka ndị otu People's Democratic Party si kwuo, ha kwupụtara ka onye ọbụla were ya obi nwayọ ma nwee umeala, wee dọọ aka na ntị na ndị na-ebu asị ma bugharịa ozi nke na-abụghị eziokwu ga-anatakwa ntaramahụhụ ha, wee kwuo na ndị kwụsịrị ọrụ bụ naanị ndị na-arụrụ NWC ọrụ. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV, ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram kwa ndị ọzọ. Echefukwala, o ji ngaji eri nyetụkwa onye ji aka.